Ndewo Nnaza Tote mere gịnị Charles ndị m na-arụ ọrụ bụ ndị a na-akpọ Adamazi TV aka ọrụ anyị bụ ị na-agagharị na mba ụwa niile n'Afrịka na-ama ihe na-eme n'ebe ọ ihe kachasị bụrụ n'ime obodo anyị biko kwuo tinara anyị onye egwu kwuoro anyị ihe anyị na-eme n'ebe aha m bụ Maazị Chijioke Onwuka. Ị marala n'ezie awụ m Chijioke Onwuka Okorafọ Onyeama anyị bụ ndị ezi ndị agọ. So ihe anyị na-eme taa bụ anyị gara ikele Chineke isi nna anyị nke na-anọkwaghị. Nna anyị ahụ mgbe nna ya nwụrụ, nne ya kpọrọ ya bịa na nkewo ọhụụ ndị ọnwụchikwa ebe a ụlọ elu anyị na-ele anya, ebe ọ bịa kpọrọ ụmụ ya abụọ ndị nwoke na ndị nwanyị. So nna anyị anọrọ ebe a gaa skuul nweta satifiketi tupu ya bịa malite gawa ozi bekee. Ọ rụrụ ọrụ na PNT for almost 35 years enweghị nsogbu ọbụla. Most of his job was done in the north, Jos, Maiduguri, Yola, Kaduna, Kefi, so many of them. So obi dị anyị ụtọ na ọ mụrụ anyị wee tolite. Ọtụtụ bụ ụmụntakịrị mgbe ọ nọ ndụ, mana ugbu a ọtụtụ bụ doctors, lawyers, engineers, nurses, pharmacists, name it. I bịara igosi ndị ọnwụchikwakwa na anyị retara ihe ọma papa anyị natara na famili ha ebe nne ha za. Anyị enye ha ekele, ma anyị gakwara na ime ụlọ Chineke ka anyị ezigbo ekele taa n'ihi ọ Chineke ka ihe niile dị n'aka. Ọrụ ọma niile ọ na-arụ n'ebe anyị nọ. 2021 ọ zọpụtara mmadụ abụọ ụmụnne anyị n'aka ndị ntọrọ mmadụ. 2023 ka 24 ọ zọpụtakwara nwa anyị n'aka ndị ntọrọ mmadụ. Tupu papa anyị ahapụ, ọ nere ekpe chọọchị na Presbyterian. Then nwaanyị ya nke Ikpetemazụ Chineke akpọọ ya oku na Presbyterian Church, ya ga na-aga ozi ahụ. Ọ